ehihie ọma nụ ụmụ ọdịnala Igbo, ekenekwa m nwoke, ekene m nwaanyị. Asị m ka onye chiri ya zero. Tata bụ mbido izu na ọgụgụ izu n'ala Igbo, bụrụkwa ọnwa ọfụrụ na nkọwa ndị oyibo, which is July 1st. Asị m ka ọnwa ọhụrụ a tata, n'izu ọhụrụ anụ anyị banye tata, ka ọ dịrị nwoke mma, ka ọ dịrị nwaanyị mma. Ngozi n'aka nri anyị, ngozi n'aka ekpe anyị. Ọmaka meela anyị bọsị eke, bọsị orie, bọsị afọ, bọsị nkwọ. Anyị gbuo ka anyị gbute, anyị chụọ ka anyị chụta. A sị m onye chụọ anyị ya daa, ebere gbuo anyị gbuo onwe ya. Onye gwọọla anyị ọgwụ ya saa n'ọnụ, ọ sacha ya nwụrụ. Onye si na akwa anyị aya acha, na anyị si na mpama ya ba na nke ya, ọfụla anyị rote nwa ya nwụrụ anwụ, anyị si ọzọ nkwa. A sị m egbe belu ugo belu, ma nke si bi ya be na nkukwa ya. Ọmaka meelụ mmadụ niile. Anyị si ihe ọma meela anyị, mekwalụ ndị agbata obi anyị, ma elu nwanne anyị, maka si na olizuo oke iwana. Si na ụgbọ anyị ji wee pụta ata bụ eke malụ mma, mana nke anyị eji wee bata ya aka ya mma. Ogologo ndụ na-arụ isi ike. Anyị si ndụ mmiri ndụ azụ, n'ụta anyị kwuru ya ka ọ dị. Taa bụ eke, n'orie, na afọ, na nkwọ, na afịa na n'ụbọchị na anọ ise. Aka m bụkwa onye nke gị, nwa ada agbara ọma ụzọ mmiri. Chetakwa na abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa miri emi, na-alụkwa n'ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịnwa nke bụ eziokwu, na ịchọpụta na ọdịnala bụ ụzọ eziokwu n'ụzọ ndụ. Our mission bụ gịnị? Ka anyị restore ihe niile anyị mebigoro out of ignorance. Wee na-asị gị nwa bụ onye Igbo na-ene mmanya, na-achịtaba azụ n'ọdịnala. N'ọdịnala bụ ụzọ ndụ, bụ ụzọ eziokwu. Gị nwa bụ onye akpọrọ ọrụ, a sịkwana na ya arụ nọ nka nke ọrụ, na ndị na-alụ dibịa na-adị deti. Ọ bụrụ ọzọ kịta, ọ mgbe mbụ. Ọtụtụ ndị bụ dibịa kịta, ịfụ ha n'ụzọ, ọ bụrụ na ha gwara gị na ha bụ dibịa, ihe ama na ha bụ dibịa. Na-achịta azụ n'ọdịnala amaka. Ọdịnala bụ ụzọ ndụ, ka o nwee ike ịbalụ gị, gbakwala ezinụlọ gị, ya gazienụ. Isiokwu nji maka ya wee bịa tata bụ eke bụ maka ịyọ mgbaghalụ n'usoro eji ayọ mgbaghalụ n'ọdịnala Igbo. Ọ dị mkpa na onye ọbụla bụ onye Igbo ga-ama na e nwere usoro ndị Igbo si eme ihe mgbe gburugburu, mana ndị ụka ndị ọbịa bịaziri, anyị agbakọtazi ihe niile aha arụ, nwezi nke anyị ma. Anyị na-emezi ihe niile a na-emebu, anyị akpọdo ha ncha isi n'ala. Ọ na-ebuteziri anyị ọdachi, na-akpachiziri anyị ụzọ, na-emezi anyị eji eje a na-ana. Wee na-asị gị nwa bụ onye Igbo na-ene m anya tata bụ eke, na ọ dị mkpa na imejụọ mmadụ ịyọ ya mgbaghalụ. Ihe ahụ bụ gịnị? Ihe a na-akpọ ya bụ agbụrụ m. Mana ọ bụrụ m ka ọ ya abụ ịpụta ịmalụ ụma mee mmadụ ihe ma na-eme gị na ọ ya ewe gị iwe, isi after all omechi jee yọọ mgbaghalụ. Nke a bụ act i mere intentionally. Mana o nwere ife bụ na mmadụ mejọrọ mmadụ na-amarọ, ije yọọ mgbaghalụ. Ọ dị mkpa ka ị nwee ka ibitu obi onye ahụ ji oyi dị mma ebe ị nọ, na ụta ka mmụọ na-esi onye ahụ obi ha ga-esi wee mee gịnị? Ji oyi dị mma ebe ị nọ. Gị nwa na onwe gị nwekwa peace. Maka na ọ bụ na gị na mmadụ na-enwe esemokwu, ife onye ahụ obi amapụ gị, ma onye ahụ fụ gị obi amapụ, because e nwere grudges. Mgbe gburugburu o nwere ka esi aghọ mgbaghalụ, mebi na mmadụ mejọrọ nwanne ya, ma o mejie enyi ya, ma o mejie odi ya, ma o mejie ikwu na ibe ya. O nwere ka esi eme ya. O nwere ka esi ayọ mgbaghalụ. Udo adị, aja na-anabata ya, arụsị anabata ya, chi anyị niile anabata ya. Mana nke ụwa oya onye mejọọ gị, mejọọ nwanne ya, o jekwuru fada, yọọ fada mgbaghalụ, dewe confession ka a si wee kpọọ ya. Ọ fada ka ị mejọrọ, fada gbaghalụ gị, fada ya find ya very easy to forgive you, maka na ọ bụrụ ya ka emelụ. Onye yi akpụ ụkwụ ma ebe ọ na-afụ ya ụfụ, fada ị na-ayọ mgbaghalụ bụrụ ya ka o mejọrọ, ọ forgive God gị is nothing. Mmụọ onye ahụ ị mejọrọ ka na-ebe arịrị, na-adị bita, maka na ijebejesi mmụọ onye ahụ ya dere ju. Ijebejesi mmụọ onye ahụ ya dere ju. And ọ bụrụ na onye mmụọ ya na ya so na-anụrụ ihe, because of na o jiri gị ọfọ, jidere gị ogo, nwere ife o melụ gị imejọọ ya, ọ na-agọrọ gị ajọ ọfọ, na-eme gị hoha. No two ways about it. Na ị na-ekpechere baba adịrị ya. Ndị ụfọdụ ha mejikwa mmadụ, instead ha ga-bring their pride very low,
to go and seek for forgiveness, eme gịnị? Eje gwụbara onye ahụ ọgwụ. Ọ na-aghọkwa na onye ahụ maka gịnị? Na onye ahụ amara ezumezu ya na ya so. Mana ihe emejọ onye ma mmụọ ya na ya so jee gwọrọ onye ahụ ọgwụ ka ọwa ọkụ, ha pịawa agha azụ. Ikweru na ọ na-eme. Ya bụ na ọ dị mkpa na imejọ mmadụ were kene usoro ndị Igbo ji ayọ mgbaghalụ, yọọ mgbaghalụ. Ka ihe mbụ usoro eji ayọ ndị Igbo ji ayọ mgbaghalụ mgbe gburugburu onwezi onye mmịa kịta. Nke mbụ bụ ọjị, nke abụọ bụ nzu, nke ịtọ bụ edo. These three things m gụrụ kịta now with 250 naira you can get them. Ọ bụrụ dị ife mmadụ ya asị na ya dị ka poor that he or she cannot afford iji wee jesi onye o mejọrọ. Sorry. Itinyezikwa ya mmanya, ịma na ọ dị optional. Ọ bụrụ na ya onye ahụ ya ajụ ya ma na ọ dịrọ acceptable. No, o nwere ife o melụ. Mana ọ bụrụ na ijide ihe ndị a ngwalụ gị, nzu na edo na ọjị, mmadụ na-abụ n'ọdịnala Igbo, mmadụ na-abụ n'ọlụ together takasị ọjị ọnụ, adara afọ ihe ọjọọ na-eme nwanne ya. Ịtakọ ọjị ọnụ, gosi ọjị takọ ya ọnụ, ọgbụgba ndụ. Mana ụka abịago, emebisigo ihe Igbo ji wee kwụrụ. Ada emezi those things observe. Maka na achụpụgo ma ọ neglect go mmụọ na back those things n'ala Igbo. Ha gbakọtazie anyị azụ. Onye ya na nwanne ya takọrọ ọjị, onye ya poison. Ite ibe ọjị, iwere poison na-ana. Next teaching m akụzi the spiritual significance of ọjị na iwe ọjị. So that iwe ite ọjị ka ị mara ihe iji n'aka. A lot of people na-ewe ọjị ma ọ na-ata ọjị mana ha mara ihe ọ na-signify. Each color ọbụla with lobes onwe nwere spiritual significance. So ọjị bụ udo, ọjị bụ peace. When you present ma nwata imejogodo okenye na were ọjị jebe onye ahụ, ihe ana ka ịbịa be m ime ka iwepụta ha n'ọjị, onye ahụ na-achị azụ. Ọnwago na iji udo wee bịa. Nzu iji aga na-signify how pure your heart dị. That I am coming this thing from the depth of my heart. I'm coming for this thing from the depth of my heart. Nothing is hidden, no grudges. Edo na-signify peace, n'iji udo wee bịa, and udo ka ị chọrọ. Ọsọgodi ya bụrụ na mmụọ na-egbu mmadụ ka ị na-eje bịa wee were nzu na edo na ọjị wee je chee ya n'iru, ọfụ ha anaghị cool down. Ndị na-eje na mmiri nwere ike atestify ihe a na-ekwu. Ọ bụ na ije na mmiri kwụrụ n'iru mmiri, onwelesi ma ọ na ịdịgo highly connected with ndị mmiri, bụ na mmiri fụ gị megharịwa azụ arụ ozugbo. Mana nwee ike ije n'ihu mmiri kwụrụ, o nwere ihe iji, mana ngwa ngwa itinyere aka n'akpa wepụta nzu na ọjị na edo chee n'iru mmiri ebido megharịwa ahụ. Ụta ka ọ dị. Ihe na-eme na mmadụ na-eme na mmụọ. And na ọ bụ na imejọ mmadụ wee sincerely, ọ bụrụ na ị na-eje that thing ka ije ya ka i wee duru onye ahụ closer, gbuzie ya final. Sincerely wee those things wee jee ya onye ahụ mgbaghalụ. Ma onye ahụ forgive gị ma ọ forgive gị has nothing to do with you. Ihe ọ bụla ọ na-emezikwa bụ n'isi ya. Nya bụ na-achọ m iji ohere a wee gwa ụmụ Igbo wee si ụmụ Igbo gịnị? Imejọ nwanne gị, goro nzu na ọjị na edo jee yọọ ya mgbaghalụ. Ahapụ na onye ahụ jee na-ederu fada confession ka onye ahụ, maka ịhapụ onye ahụ n'ọnọdụ ahụ wee na-ebe arịrị ihe imeri, obere arịrị wee na mmụọ. Ọ bụ na gị na emezuru ya ahụ, obere arịrị wee na mmụọ. Ma gị nwe onye emejọrọ, ma onye mejọrọ mmadụ, oji m na anaji onwe ya. Ma gị nwe onye mejọrọ mmadụ nọ n'afụ, ma onye imejọrọ na-achọrọ ịgbaghalụ gị nọ n'afụ. Ya gazienụ. Chitakwa na aka bụkwa m onye nke gị, Nwaada Agbarọma Ụzọ Mmiri. Akwa m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo. Ejekwa m mgbasa ozi ọma ọdịnala Igbo egwu. Nya bụ ọ bụrụ na o nwere ife gbasara ihe nkụzi taa ị na-aghọta ha ọfụma, ma ndị nna akụzi na mbụ, ma ihe ọbụla gbasara ọdịnala Igbo na-emeju gị anya, ị chọrọ ịjụ ajụjụ ka enyelụ gị aka, biko echefukwana dere m meseji na my WhatsApp number. Ma ọ na-ịchọ ka agbaalụ gị afa ma ọ lụọ ọlụ gị ọrụ mmụọ, kọntaktị my WhatsApp na 070 373 11663. Ngwa ka emesịanụ.